a na-ele ọgaranya n'afịa ụlọ ajụjụ ka nna ajụ a na-eke nnekwu ji n'azụ ọba atọkata eze eburu nkata gwa ya okwu atọkata eze eburu nkata gwa ya okwu maka na ọ bụrụ na afọ ọnwụ gburu nwa dibịa ka ọ na-eto afọ ọkwa n'ọnụ nwa dibịa ka a na-ebi okwu ọ bụrụ ọkwadụ n'ọnụ ofeke maka na a jiri anya mmiri okenye ọkwa ọ na-acha nzu nzu ji na ji abalị ma a da-azọkwa n'iru ọba nkwa a na-ekwu na akpa ezoro ndị dibịa ofe ka a nyara ịtọ anyị ga-amakwanụ na ọ bụ oge kpọrọtọrọ onye nụrụ nwaanyị maka na ọ bụrụ na a bụrụ nwoke n'ubi ndị be anyị a na-anụ nwaanyị ji nwa agụ adịrọkwa mma ka ọ taa abịbịa anya mmiri okenye ọ na-acha nwanụ ntutu anya mmiri okenye ọ na-acha nwanụ ntutu ji na ji abana fadadọ n'iru ọba ji na ji abana adadọ n'iru ọba asị na anya kpọrọ akpọ anọrọkwa n'iyi maka na ọka dị n'isi ọ na-abụ ejidenu ji n'aka ewee saba agụ okwu mgbe wee kwuo sị ibe sọkwara ọkụkọ ya daba ọnụ n'abịa abụbekwa m onye ji nnụnụ kọ mmụọ egburigbe ọ na-adịkwa mma ka ọ nọrụ ka mmiri mee eze a sị na okoro etoro eto gwara ọgọdọ ikuku ya ebu ọkwalụ ya n'ọgọdọ maka na nwatakịrị etoro eto jụba ife melụ nne ya ife melụ nne ya ga-emekwa na ya ọkwatuola ọmalụ ọmalụ nụ n'elu ụwa mbụ atụọla ọmalụ ọmalụ nụ atụọla ofeke nyefe enyi isi n'ọbịa okokporo akwara onwe ya ugwu ajụọ ya maka ụmụ ya ụtara ada ada na ana wee gbalụ n'aka aja ụtara ada ada na ana wee gbalụ n'aka aja mgbe jụọ sị a na-ele ọgaranya n'afịa mgbe jụọ sị a na-ele ọgaranya n'afịa ajụjụ ka mụ na-ajụ na-eke nnekwu ji na tọba ji na ji abalị fa na-azọ n'iru ọba atọkata eze ekpuru nkata gwa ya okwu atọkata eze ekpuru nkata gwa ya okwu ọ bụ n'ọnụ nwa dibịa ka a na-ebi n'okwu ọ bụrụ n'ọnụ ofeke ka a na-ebi okwu anya mmiri okenye ọ na-acha mmanụ ntutu anya mmiri okenye ọ na-acha mmanụ ntutu ji na ji abana fanazọ n'iru ọba ji na ji abana fanazọ n'iru ọba ọkpado okokporo nyetoro onye nụrụ nwaanyị okokporo anụ ụwa nyetoro onye nụrụ nwaanyị abụ nwoke n'ubi a na-anụ nwaanyị di ọkwa abụ nwoke n'ubi nwunye ma na-anụ nwaanyị di ibe sọrọ ọkụkọ onye gara abụ ọnụ na-apịa
galama ọnụ na-abịa abụbe n'elu ụwa onye jiri nnụnụ ụgọ mmụọ abụbe n'elu ụwa onye jiri nnụnụ ụgọ mmụọ inu Igbo ka m jiri bịa nụ mmadụ Igbo ji eri okwu inu Igbo ka m jiri bịa mmadụ Igbo ji eri okwu ejila azụ friji esi ofe onugbu eji ụta mkpaka agba adaka mbanụ eji akụ aṅụ tii olo ụsakụsali ogwu mọga n'ọdụ anụ ọkwọ n'aka na-efu ọnwụ bụrụ dike n'ọdịmalili ije n'ụwa ije n'ụwa ije n'ụwa n'osiri ike ka ndị na-aṅụline n'ụwa ka ndị na-akwa akụkọ ije n'ụwa mụọ eji ego m ije n'ụwa bụbekwa m onye nwụchalụ zeta akụkọ ije n'ụwa mụọ isi buka na-erie isi buka na-erie igwe niile je ka ọnụ ụzọ isi buka na-erie isi buka na-erie igwe niile je ka ọnụ ụzọ ọnwa mara onye eze ọnwa mara onye eze ọnwa amaghị onye eze gbedike gbedike ụbọchị ọgụ achọba dike ụbọchị ọgụ achọba dike ọnwụ eme malụ ọnwụ n'ime malụ ọnwụ n'ime lebe ife dị njọ ọnwụ eme malụ ọnwụ n'ime malụ ọnwụ n'ime lebe ife dị njọ ọnwụ na-eweta nsogbu ọnwụ na-ebute nsogbu ọnwụ na-eweta ntiwe obi alileli na ọmali ife ọ na-eli ndị ezigbo mmadụ anwụsịala mana ọ bụ uche Chukwu ka a ga-eme ya weta ọ bụ ya ga-ewerukwa maka na onwere onye ma mbọsị ọ bịara ụwa ka o ji ama mbọsị ọ ga-ana Chief Gabriel Nwilo eze a na-enene bak obi efue eze anyị afụrụkwe eze anyị omeka ozuo ọra eze anyị ọnwa na-etili ọra
mee nke ọma chikele gị akpọrọgo gị o ezigbo ife ada atọ Chief Gabriel Nwilo eze a na-enenebe akụ ana afọ mụrụ ọmụma na ndụ ifu mmadụ dị na Lagos ana asị na oke osisi daa ụmụnnu na-ebewarịsị ya ọnwụ bụrụ Chief Gabriel Nwilo eze a na-enenebe akụ ọ dịkwa m alili o ije ndị nze n'ọzọ adazi nakwa fa na-ebe maka ọnwụ Chi Nwilo ndị nze n'ọzọ adazi nakwa fa na-ebe maka ọnwụ Chi Nwilo Chief esi obikili ezani ndị nwe ọzọ ezani isi mmiri ezani mmadụ abụchi ezani ochi na nwata kedu maka Chief jiri ọnụ ọla ezani eze nne ya onye chisoka na-akwa ọsọ dị ọnwụ bụrụ Nwilo eze na-enenebe akụ ana odogwu dunu awọrọ Igbo dunu kpaka dunu ọzọ dị n'obu dunu eze dịgbo ototo nwa Chief elu alọ dunu awọrọ Igbo kedu maka Chief Bat ọnụgbolu ọhamadike dunu gidigidi dunu agwụ dunu nga ọ na-adị former speaker Ojembe Nwilo Anambra State House of Assembly Ikenga Agile High Barrister Chief Bat ọdụgbolu dunu gidigidi hey ọnwụ ememalụ ọnwụ n'imere m ife dị njọ isi buka na-elie igwe niile jego n'ụzọ wee na-ekene Chief Ben Enemụọ President General ATDU Adazi Eze Obi Adichie Ezani Ozuome Ezani Chinechendo Ezani Chinyerugo we love you so much if Adazi Prọfesọ Bukago na-akwa maka ọnwụ Chi Nwilo eze na-enenebe akụ ana dim onye baro dim etorue dim idejogbu dim ububenyi ọnwụ mere anyị ncha o kedu maka chiefs ibele ọnwụ eze ọkwụ aka m dim chidera n'odego dim ugochinyelu dim akụ na-etigbu ndị ilo dim chi onye adịghị n'izu ọnwụ ememalụ ọnwụ bụrụ onye ji eje eze na-enenebe akwa na ndụ Chi Nwilo ana kedu maka Chief Okafọ Nwosu Prọfesọ Ezani akụ na-esi obi ike ọchịrị ọzụa Ezani ọchịrị ọzụa
Ezani ife amalume Ezani otorue kenere m ụlọ gị iyom osodieme ekene chief Boni Alachie okwelume USA India Ezani udo kama Ezani biko fichanya Ezani agụna-eji ibe Ezani ọzọ chikwado Ezani eze chekwere the clanty Amolu Adama onye ọma dị maka ugbo nwata akụbuo ọkwa aka m ọnụ mekene bịa tinye ọnụ n'egwu a dim akụbuo nwata dim anọchie dim eziokwu bụ ndụ dim ezechi akwadoro akụbuo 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 ụbọchị kwara nna gị ọ dị ka na-agba ọfala iji efi eme ọgọ eziokwu aka m ọnwụ bụrụ chi n'ilo ana m ekene Chief Pius Nnọrị m Ezani Amaolu Ezani udo adịgo Ezani achụọ m ọkwa nta adachie ekene kelelu m Chief Obiadị Ezani nna ya erugo Ezani isi ọha Ezani ọdụ enyi Ezani ndedigbo kedu maka Chief Ugochukwu Godwin Ọjịakọ the youngest professor in London Ezani amagomilo Ezani aka na-ezi igwe Ezani obi na-akụ eze nze dị n'obi nwa Ọjịakọ agụ igwe bụ ike His Royal Highness Igwe Robert Nwankwọ ogene nwa na-adazi n'ebe ndị igwe niile nọ na Anambra fancha na-akwa maka ọnwụ ji n'ilo kedu maka okwute ndị Igbo His Excellency Gọvanọ Peter Obi CON oso akwa maka ọnwụ ji n'ilo okwute Igbo niile anyị kwughị n'azụ the first governor to be appointed as a special advisor finance to the president, the first governor to serve 2 tenures, both in New and Old Anambra State, the first governor to come back from impeachment